Hello, wonderful people. I greet you all. Another opportunity, job opportunity. We are at London Metropolitan University. Watch. Look at it here. Vacancy. Service desk analyst. Employer. London Metropolitan University. Vacancy. Permanent. Reference. Full time. Salary. Date published, date to end is 2nd of October. So rush now and apply, you will get it. Ọ dị mma ka a na-agụ IT ime kọọsụ iji ga-enweta ọrụ IT a na-achụ ya mgbe niile. So ọ bụrụ na ibido chọba, look at description. The Information and Technology Service, Department of London Met. So keep eyes on the screen. When anything roll out, screenshot it and read it proper letter and know whether it's you like it or is in your area of interest so that you will apply. Please always like our page, share it. If you have not followed us, follow us so that any job opportunity we share, you will see it. This is another description of job. They are describing it. Look at their address. The address 166 to 220 Hollyway Road, London. So they are showing you everything to know whether you like it or not. Is the service help desk. You know their job is vast. Is analyst, IT analyst. They are describing. Look at about them. Go on about it. Unu ga-afụkwa ya. But unu ndị niile nọ na London, call everybody you know in London, tag them. Maybe they will benefit from this. Maybe they are looking for job opportunity. They don't know how to go about it. Some people, they will be roaming about looking for job, or if you don't show them, if you don't connect them, they won't know. This is greater chance. This is greater opportunity, especially those in London, especially those already in United Kingdom. Ụmụnne, unu afụgie, do you need the link? If you need watch, you will see the link. You will see the link on the screen. This is their email. Nene, look at the email. If you have query or experience any difficulty with the application, if you are experiencing any difficulty, near their email, click here for further information. So, how to apply. Click here to apply. You click here, you may apply. Unu na-ene anya na screen, ọ ga-afta the link ga-apụta. Ọ bụrụ na ị chọrọ, look at the link here. You can type this in your browser and hit enter. Then you go in there and apply. So look at the link there. Maka ndị ga-asị m kedu link. Ụfọdụ ga na-aba mba si m bịa nye half information. Anakwa m enye half information, ana m enye full information. Onye mechere enye gị link, onwezi ihe ọzọ. Ime ọlụ anyị bụ information and information bụ power. Onye nye gị information na obunyego gị ike. Ọlụ anyị bụ nye gị information ijiri aka gị na-eme. Anyị abụrụ ndị na-achọ visa, anyị abụrụ ndị na-enye aka. Mana ị ga-enye nwụrụ onwe gị aka. Ihe a na-adị so easy ma mmadụ nye gị link. Inyere gị link, asịsị tụpụrụ nkịta ọkpụkpụ anụ n'iro, lapụzigharị ọgụ ya na ụmụ ndị mmụọ. Aga nunyekwenu nwaanyị akpọnye ute. Ụmụnne mmakwa na-eme nwunye ma unu na-asị m bịa soro mebe application. Ihe ị ga-emezi bụ ijecha onye ga-enyezili gị aka ma ọ bụrụ na ị mara eme. Ọ ga-adịla unu na mma, ya gazie, ya na anyị akala efu n'anya ma kesakwa. Ndeewo, ka emesịa.